Onye wetara ọjị, ọ wetara ndụ. Ọjị, color is called ọjị n'ala Igbo. Kemgbe mmadụ bịa dị n'ụlọ ebe anyị wetara ọjị n'ozu, na-ewere pọndụ ọkụ, na-ewere mụrụ kwuo okwu. Ọ dị ka otu a n'ebe ele ji abịa jụọ gị sị ele ihe ị ga-aṅụ, ị ga-ịṅụ ihe a. Ọjị ọ dị mkpa n'ala Igbo. Ọhịa kwudoro nyere anyị otu ihe mmadụ dum na-eme ọ bụrụ na anyị jigara ka ndị mmadụ kewu ọjị dị mkpa ahụ anyị na-atụtụde mbụ taa mbụ ịrịọ Chukwu arịrịọ sị ya mgbe anyị ga-eta ọjị a ya nyere anyị aka gọzie anyị kembụ ka ụmụ Igbo niile nọ na Amerịka ebe niile ka ọganihu ngara ụmụ rubere isi ụmụ mepụtawo ihe wee nwee ndụ akụ ọrụ ụbawo gaa elu and wee were obiọma were akwụkwọ akụ ahụ n'ala Igbo n'ihi na anyị gwere akụ anyị kpara ebe bịa anyị gwere ya ụlọ anyị nke isi na anyị mbụ kwe n'ala Igbo kemgbe anyị na-erịọ Chukwu na arịrịọ si ya gọzie ọjị a mee ya nta Igbo nta anyị ndị ike la apụghị welie ekwela afọ ọhụrụ niile anyị na-erịọ ya anyị na-erịọ n'ele aha onye nwe anyị mmadụ ile asịrị amen amen and amen. Mr. President, they were all right. Okay. We were out of town. So, ọjị abịala nụ nna anyị ukwu Chifemanụ agọọla ọjị na-eji nwayọọ gawa round from one table to the other na-eri na ọjị a so that we don't create chaos. Okay, so like I said earlier, this meeting or this community has been affected somehow by the COVID pandemic. We usually have meetings, face-to-face meetings, every last Sunday of the month. But due to the COVID pandemic, we stopped having such meetings and we went on Zoom. Within that period, we had a ton of new entrants. So basically, it might be strange, but it's for real. Many of us here don't know each other. I, for one, am seeing Mr. Manuel for the first time, or recognizing he's the one for the first time. So, on that note, we want to take it easy with ourselves and do a small familial introduction. If it's okay by us. Right? DJ, can I have 2 more mics, please?
Church. So like I said, we're going to do some familiar introduction. Praise God. Let me start with this family, please. Just a little one. Hello. Name, where you from, and what you do. You told me that's why. I was not one day, I was not a